Chukwu ga-emenu nenu wanodo nke mmadụ na-ekwu n'ọbụ nkịtị onye ọbụla nwe nchekwube na Chukwu uche Chukwu kasị na kasị onye ga-emezili mmadụ ka Chukwu Chukwu tibel mmadụ n'enu ụwa. Thank you. Mmadụ amaka. Hello. Hello. Ọnụ kwanu ugo pụtalụ. Anyị na-amaba ka oje fụrụ. Maka na ada ahụ gbada. Ọgụzụ ekele bụrụ. Nigeria ekele bụrụ. Asị na onye chi agbara Krismas. Ọ sị na ibi eba na-apụzi ala. Mana onye chi a nwụrụ mmadụ. Ọ sị na ibi ebe ya ncha. Mana ọ bụ akwa sọọsị aka chi ya kelere. Ọ dịlị nwa onogbo mmanụ usu ọ labati onye na-agaghị na-enanya maka izu ụkwụ aka n'izu ọkwụ aka ebe dị njọ ada akụziri ya mmadụ akụziri onye ọbụla bụ akọ n'uche kụzi anụrụ ya n'akwụkwọ ama etikwa m ife ama akwụkwọ ụlọ n'ebe
n'ọbụ ife nna afụ n'ụwa ka na-ekwu nkụzi a si na osiri ekwu mana ọgwụ onyinye chukwu chọrọ ịkpọkọ anyị ga-agbapụ ọsọ n'elu ụwa nwa mụrụ amụ apụtago n'ụwa ọma abazikwa n'afọ n'ihe ọzọ na mmadụ sọsọ ma ọ nwụrụ anwụ obi nwa ojiri bịanụ
Amaka Miriam Ogazino. Akiki Adiana. Zombamba kana balago manogo na azura. Anya folago na. Uche chukwu n'oge menule. Uche chukwu onye ga-agbazi nne ga-abịa n'ụkpọrụ. Onye ga-abụ nna bịa n'ụkpọrụ ọnwụ na-abịa n'ụlọ Oh yes.
na make na rinne anyị na-ebula n'ụbọchị tata ndị mmadụ wee aka eze azụ na be n'ụbọchị tata wee sị ka iwere ọnụ kọwala anyị ife ime n'ụbọchị tata ụwa niile ji wee ebe a ọṅụṅụ na ndụ amaka anyị na-ekene ekene n'ụbọchị kedu ekpele na ọfụ na akọ ndị mmadụ mgbe anyị na-acha azụ ebere asị wee bịa maka ipepe hotel a mana eziokwu nna m ekene eri n'elu pụrụ iche ịnele anya of agọ ọ ya bụ Abuja baa Lagos everywhere bagbu obodo oyibo nke dị mana eziokwu nna m ekene letara anyị ka a na-etu unu ezigbo afa gị nna m ekene eri nne a sị na mbido ụlọ ebido n'ụlọ wee bụba ezi imeke wee bụba anya bụ development a na-ekwu efele ya wee bụrụ agodo nna m ekene eri nne wesị ijide ka iji onye ọbụla sa jogodo na-eme mma every development ịma how many staffs dị ya contain anyị na-agwụ ụgwọ mbido ebido mana eziokwu ekene eri nne si ijide ka iji eze ama ama ọ dị adị nna ya abụgola eze bụkwa eze bụkwa eze ma bụrụ mara obi echi echi ka ọ dị anyị nwere dị ya ọ ka ga-adị na anyị kedere nne ruru pụrụ iche anyị kedere nne ọnwa dị ya n'ụlọ anyị kedere nne a sị amata afa gị na onye bụ izụlụ ezu nna m ekene eri nne ya bụ a sị n'ụbọchị ata ndị mmadụ ka eze azụ n'ụbọchị tata kedu ebe anyị nọ na ya kedu ihe apateshọn ebe a nọ na ya kedu ihe a na-eme n'ụbọchị tata nke ọ dịka ọgịma bụ manija n'ime wee bụba eze wee mara mma bụ ezi nna m ekene eri kedu aka gara na Lagos na Abuja different places nnukwu obodo ebo n'ọka ọrụ n'ọka nna m ekene eri nne kedu isi ọfọ ị na-agọrọ ndị niile bịara ebe a n'ụbọchị taa otu ha na-eji azụ ebe ha si wee bịa kedu ọfọ ị na-agọrọ ha na onye ọbụla bi ebe nwere obi ọcha kwesịrị kreti ihe ọma ebe na ihe ọma nke ya ebi ya aka onye ọbụla ya na-alụbe n'okpuru eche ndị mmụọ eche ndị ibe ya erugola aka nna m ekene eri nne letala anyị ka a na-etu ọzọ ebe na-etu mgbe agụ na-abụ ezigbo afa ụkwa ezigbo afa mbụ Chinedu Obiesi Chinedu Obiesi agụ na-abụ n'onwe ya anyị kenere nne wee sị ijide ka iji asị ajagoji ọ na-eme mma